Igbo bụ Igbo ekerebe unu, ndị Igbo lienu, ndị Igbo nwanụ, ụmụnụ zukọ unu. Ụmụnne m, anyị abatago ka anyị gbanụ nke bụ eziokwu na nchọpụta na nkwenye ndị Igbo. N'oge gara aga ka m kọwara ife gbasara ekwensu n'ala Igbo. Ị ma na ekwensu na ndị Igbo be anyị na-efe ekwensu. Ọ mbụ ka ị na-anụtinye bụ ife, gaa n'ife onyonyo m nke dị na ana ka efu ihe nji wee kọwara gị ekwensu. Ọ ya bụ ife omimi nke ndị ọcha maọbụ ndị wetara anyị ụka achọrọ ka ndị Igbo be anyị marụ. Cheta na ife m gwara unu bụ na Maazi-UC nọ na nchọpụta ịmata nke bụ eziokwu. Ndị Igbo be anyị na-efe ekwensu, mana tupu ba agbati anya bụ ife, biko ife ozi a tụsarụ nya. 3 things ka ndị Igbo be anyị na-eme gịnị? Na-efe. Nke mbụ, ndị Igbo na-ekpelu enu, ọbasi bi n'enu. Ị na-anụ onye Igbo ya aga ọfọ maọbụ je eme ife niile ọsị ọbasi bi n'enu. Eze a na-ekpesiara ọgwụ maka ha kwenyere na the God Almighty is universal God. Anaghị afụ ya anya, anaghị anụ onu ya, mana fa kwenyere na o nwere ihe megịnị kere enu kee ụwa. Ama na o kwere gị nghọta na nke ịbụọ bụ na ndị Igbo be anyị na-ekpere ana. Ha kwenyere na ana ọnya bụ onye Igbo ji aga ọfọ, ọ na-agbachasị akpụkpọ ụkwụ ọgba. Jee jụọ ya ndị okenye maọbụ jụọ ya ndị nze maọbụ ndị igwe n'obodo gị. Ndị Igbo kwenyere na ana maka na ọ nwere mmụọ nwaanyị ha na-akwanyere ya ugwu. Ọnya bụ na irue n'obodo dị iche iche ewere ebe a na-akpọ okwu anị. Amarụ na ọdị na obodo gị okwu anị ịnụtụgo ya bụ ife, maọbụ na mkpukpu dị iche iche ha na-enwe ebe a na-akpọ okwu anị. Okwu anị bụ ebe ndị obodo wepụtara ha ga-eji were ekpere eme gịnị? Akwanyere mmụọ nwaanyị ugwu. Ya bụ ome ka o si adị. Ọ na-adị ka a na-eme odu ya eme odu, eji aja were eme gịnị? Eme odu. Ọ na-adị ka ọmụmụ, mana na ọmụmụ abụghị ofu, mana ha eyita. So onwe ife eji ebe n'obodo dịka ndị obodo kwekọrịta fe jee n'okwu a n'ihi eme gịnị? Gụọ ọfọ mee ife ha chọrọ ime. Iji wee maatụ, ndị Nnewi ra nwere okwu anị Nnewi jedwes. Den nke ikpetemazụ bụ ekwensu. Agwa m na mbụ na ekwensu bụ edeiti ka ọ bụ n'ala Igbo. Ndị Igbo na-eme gịnị? Na-ekpere ekwensu. Even tata mụ na gị nọ, ọ na-abụ ikpechara ekwensu, ikpechara okike, ikpere ana, kpekwara ekwensu. Ifuru ka ndị Igbo si were ekpe. Iji wee maatụ, gawa n'ahịa Mmerụ Local Government of Anambra State. Iru ebe ahụ jụọ afa ekwensu Anakụ. Ha na-ekpere ya up to today. Ha na-eme festival ya. Enotugo ya bụ ife. Iji wee maatụ dịka ihe m na-ekwu, ọ bụ na o nwere onye chọrọ ime mmemme ife, ọ ya ayọsi biko je kpere ekwensu ya ekwere ka ọ dachi. Ihe ọbụla ga-ebute ihe ụchụ, ihe ọbụla ga-abụ emecha ife asị na mmadụ dị na be m, biko asị gị ka ibupụrụ nye. Ọnya ọ bụ today anyị nwabụ ndị ụka na-eme gị na-ekpekwere ekwensu in one way the other, maka onwe ife na-asị Chineke nafu ekwensu ike. Ekwensu bịa kwakọrọ ngwongwo gị, anyị achọzi gị, something like that. Mana ị mara ife omimi a
nya ka nsị gị ka ntọpere gị na ndị Igbo na-ekpere ekwensu. So ọ gwụsịa ka ọ ha n'onu ama na nkọwa na o kwere gị nghọta, biko kawa arụ tụsara m ozi a ka ụmụnna anyị mụta. Ọ bụ only Maazi-UC Media ka ị ga-amata nke bụ eziokwu. Cheta na onye gị ya na-akparị obubo ọbụ Maazi-UC. Gaa na ma YouTube page ka ị were anya gị gbara onwe gị ekeresimesi. Echetakwana isofu n'ihe ọbụla nke m na-eme oge niile. Ụmụnne m, asị m ka ọ dị ka ọfịa amaghị enwe. Ndị be anyị, ndewonu.